Ona gakwana ihe mekata like this, katakwana eju onwe gị sị na mmadụ ọnọzikwa. Ijukata katakwa n'ụwa eju onwe gị sị na mmadụ ọnọzikwa ụdị ihe anụ wee na-eme. Because na over the years a lot of things na-aga on n'ime Ebonyi State. A lot of things na-aga on. Ọ dịza nnọọ ka enepụla Ebonyi State anya ka ọ bụrụ part of an Igbo anyị. Ọ na-aga ihe mere na Abia State anyị ekwe, ihe mere na Enugu State anyị ekwe, ihe mere na Anambra anyị ekwe, ihe na-eme n'Imo anyị ekwe. Ọ dịza ka asị na overlook something n'ime Ebonyi State, ka asị na they have been isolated, ka ha nwụọlụ onwe ha, nie onwe ha, kwụọ onwe ha, nwụọlụ onwe ha, zụọlụ onwe ha. Mana there is one thing that is still binding us niile bụ na anyị niile bụ ndị Igbo. Ndị ajọ mmadụ ha Ebonyi State aka. I will still sound it and sound it. Ibulu onye ajọ mmadụ ha Ebonyi State aka na obido dịba mmata ata na ọ dịba n'ugbo. I don't know why ọkọ ọchịchọ na ekwulu ji kalizia onye binite osi ibi ebinite na. How can you as a person no kata like this ina agagali onye wenite okwu sị na ha need? What are the basic things of the government? For example, the basic things government kwesị imele ndị mmadụ: security of life and properties, good road, light, water. These four things are the basic things government need in a melon mad. Man, a place like some villages in Ebonyi State don't even have access to good road, and even that good road, they don't even have access to hospital, to light, to water. That you can just tap into the natural resources in the manner. We're making bring here out so that other people will have common use of it. School and Naija they cannot even access school. When you couldn't arrest. All this ndo hoja no na akpagali ni Ebonyi State na achoka onye nwena. Akwachukwu ji ndu onye obuna. Akwachukwu kele n'igwe ka ụwa ji ndu onye obuna. Kita unu agagali na-eme arrest. Na-eme arrest onye obuna me video, so we me video ka we need mmele. If you are doing well with the people criticize it. Opun imambia kita gonye mo okpu a. Mkpo n'isi na mpụta echi. Bulu okpu a na asị na egonye mo okpu. Mana we ba na esoro ndị mmadụ n'ikpu igotere m okpu a, olukwu echi o nwere ihe dị m n'isi. Mpụta na asị ụmụ ụwa na igotere m okpu a, epụta wele police mee ma arrest. Okay, si eme. And then in this video, kuno for ihe na-eme n'ime Ebonyi State today. Ono bona need ka agbaka aka ọnụ. Ka we mee gịnị ka ekpuchapụ ajọ ihe anụnwa. Because imam mmadụ niile arrest Mr. Local Government Chairman. Imam mmadụ niile arrest. Give your people what they want and they will stop complaining. Imagine what he has anya bịa n'akwa. And then in this video. Igbo Igbo ekele m unu fili na akụbụ a minute after 2 a.m. nke ụtụtụ. Analụ m ụlọ abalị throughout the whole night. My spirit is bothered. That's all the big aka o mere, man. I say that can voice good out. Kanju ndị Igbo ogene na-eme. Most especially Ebonyi State. Ebonyi State, what is going on? Watch this video. Biko, nenere this video. Nenere biko. Demanding. They are simply demanding for one thing. Give them school. Give them what? School. But they are turn around the camera. Okay. Look at the community here. We are pleading with the government of Ebonyi State. This is not a politics. This is simple truth with facts. We are not here because of APC, PDP, or whatsoever party. Help these people. This is what they are demanding for. They just need water and good school. Please, we are demanding from Ebonyi State government to quickly act in action. Please, we are demanding. We are making a plea to the government. Didn't call the government or Habiko? How soon you get Biko? Please, we are demanding. Biko. I'm begging on behalf of them. We are begging the government. Biko. Thank you very much. Una for this video. Here abu village. Na-enwere mmiri a na-aṅụ aṅụ. Mmiri ha na-aga dịka mmiri gota. Mmiri ha na-aṅụ dịka mmiri gota. Even mụ agala ebe ihe mmiri a manwụ. Gị ma na-enye video ihe dị mmiri a ị gaghị ekwe ṅụ ya. Kama ibulu ọnụ mmiri si obere apụta.
mana ndị obodo na mmiri a very dirty n'isi ma isi dịka mmiri gota ebe ifu nna wee mee video bụ primary school obodo ahụ na-agụ ọkwụnụ fụnọ ihe ọmụ ịgụ nkwụ that is this palm wine desin leaves ka eji wee mee desin the school ya primary school obodo ahụ ka enwe ike ịkọwara gị how deep ihe a na-egwu dị ihe a na-eme na eke Abakaliki izi na Abakaliki eke Abakaliki izi mma chọ nkwuchi ihe a biko jee mee investigation ọ bụrụ ihe nnekwu bụ ashị biko wepụta a video counter ihe nnekwu these people were sị na ha take all the whole process o nwere ike take ha dee letter ha ejigo so many minister of this minister of that commission of this commission of that na their state all to no avail ya bụ na agbapụrụ ha mmiri ọṅụṅụ at least na ha na-atụ vote ha na-participate na vote na everything government nyere n'iwu ọkwa ka one of their village coordinators that is onwe a youth n'afọ maka the village ha na-akpị ya coordinator na pitch ebe pitch onye anaghị na-egosi n'elu ebe nyanwa bụ onye na-eme ihe na supervise maka youth n'obodo ahụ wee bịa rịọ mụnwa si biko na m nyere aka ka emee video a so that emeche video ka project ya online rebazie gọọmenti ebe ha megoro everything out na ave ka aka ọrụgoro gọọmenti out mara ka ha ga-help ha nsi okay nga the village I emeche video pleading with the government ka unu si watch a video ahụ unu medere just few minutes ago ya afụ that na ndị nne nwaanyị nọ 70 60 80 nọcha anya ma ndị okenye ma ndị nwoke nọ ya ma ụmụazị onye ọbụla gburu ikpere anụ na-ebe anya mmiri na-arịọ gọọmenti si biko si enu ha aka na often card is quite too much. Let's government to do something for them. Ụmụnne una mana onye aka emechere 1 week later of that video ka the video gba on internet. Ọ bụ na watch that video funa ono onye kpọrọ afa even ịchọ mma drop the full video drop all the full video a one mistake eme na the video anya insult for governor anya insult for local government chairman anya insult any house of rep or anybody ọkụ ya ka emechere the video drop online na arịọ biko ka eji maka ya mee the video nwere onye kpọrọ afa mgbe nụ that na nwere onye a na-akpọ general village osmo general village coordinator ka na-akpọ nke ahụ wee je were police wee mee onye ahụ gosiri pitch ya n'elu ebe arrest na onye mere arrest a nene the video nene the picture of onye mere arrest nke a yelo onye a yelo bụ ihe mere arrest n'ọ bụ ihe mere onye nke kpọtara anyị na the village ka anyị mee video arrest gịnị ka o ji mee arrest na ọ na-egbu political career ya na ọkwa ịma na a na-akpọ onwe ka ndị mmadụ si na-akpọ ndị Ebonyi State Abakaliki na ha na-ezuzu ezu ma ha na-eme a na-afụta as a discrimination mana masị na these people keep on displaying such a character ụmụnne gị rịọrọ biko si gbapụrụ ha mmiri si nye ha primary school gas na na-egbu political career gị the video emere nwa okwe kpọrọ gị afa even mụ amadị sef na nyawa na-eme exist even na ọ n'ikpeazụ ka m meche jụbasị onye kwana ka ọ bụ akọwachara m sa but unu emekwere necessary things needed ka nyawa nwee ike ịmata na the situation of your village as yes na ha arịọkọta na ya biko ya aka speak out ka gọọmenti bụ maka ihe na-aga na village ha this young man ekpughe okwu mana immediately ha mere video post online oje connide with police and made the young man arrest as I'm talking to you mgbe m kpọrọ Ebonyi State Police Command na phone emi ọzọ ha mere ha sị na o jikwa deform ọ dị man nke ọtọ dị phone sas gbado na nna abịa echi niile ha ebu the young man buga court ịmago nka court si eme really postponing till now this is getting to 3 good months the young man ka nọ na prison ozuori mba ọ bụ ọnụ gọọmenti mba ọ bụ bandit mba o gburu mmadụ chaa gịnị ka o ji nọ na prison ma ọsịsị biko si hepụ ha ka ha nwee mmiri a na-aṅụ aṅụ ya na primary school ebe ụmụazị ha ga-eje school ndị Igbo biko tonekene n'ihe ha mba achọrọ m ka onye ọbụla mbụ onye bụ onye Igbo nwere ọbara Igbo ma ọ bụ na-ekwu eziokwu biko tone n'ihe a keke ihe adịghị na ntị nyere m aka tag ya all the whole executives of Ebonyi State tag ha na the comment section here tag onye ọbụla ọ na-eru n'okwu na Ebonyi State share this video make sure na this village ruru all the whole Ebonyi State platform ntị anyị ga-eke make sure na video ruru onye ọbụla bụ onye Ebonyi State ntị this is getting too much onye jizi na power eme ụmụnne intimidate na Igbo na ọdịna too much ọdịna too much ndị Igbo ọgịnịzi
Again, common general village coordinator Kibu, Ebeko governor. Every say governor or Kianabia senator, Ibu Madnine, Mr. Bonia, your political career in Achibu, you Jakakibu to Pia now. Because I can make sure that Vida Galebenine and we are pursuing that case. And I made this video in awareness, Maka the judge. Maka cancer and keep the Ebonyi State case and judgment and everything. Kuwani no kuyeneso, no ku hos na bri ankorogi. Obu na mbodi hos carry nka, any go open them. Oku abuni the young man join on a prison till now. Because to Sarah the message in every Ebonyi State platform and every social media. Tag every governor, every leader of Ebonyi State. Tag here na this video. They win.